Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wesị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na m azụ anwụ na nke onye chiri onye azụ elu. Ndị be anyị geenụ ntị n'ozi a chọrọ izi. Ozi anụ a dị oke mkpa. Ịlaiki ya, were ya kpọrọ ife. Ịlaiki ya, ejina ya kpọọ ife. IPOB nwere ka anyị si akpa agwa and ka anyị si eme omume ọ na-adị iche ka ndị ọzọ si eme omume. Ọlụ anyị bụ ịbịa gwa gị ihe na-akwado ime and ka ị wee nwee ike ke nkwụcha. Ịlaiki ya, iwere ya kpọrọ ife. Ọ bụrụzi na ịlaikirọ si nọ ndị IPOB ngị rapụ ha n'ọka ha si akọ. Mgbe ọ ga-emebe gị, anyị pụtakwa ịgwa gị agwara gị agwa, maka na ezi oyi m agwara m gị agwa bụ ezi oyi, ma ezi oyi m aka m agwa gị bụ ajọ oyi. Now before ngaba n'iru n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke tata, onye na-anụ onye n'ụbọchị nke tata bụ Maazị Achebe Paul. Wee sị nya ma alụ gị mma, gezie nnụ ntị. O nwelu ife ndị ugwu, nkata ndị ugwu na-akpa kịta, and nkata bụ iji wee mee ngagharị iwe nya nke ha na-akpọ n'ọnụ oyibo protest. Nkata ha bụrụ ndị Yoruba na-akpa nkata ahụ, mana a ga-ebido ya n'ala Yoruba. Ọ yala ibido echi, obido nwanne echi. Nkata anụ a na-abịa nso nso, maka ihe ha chọrọ eju ime ihe anụ a bụ maka ofu bụ ha ga-eji fuel scarcity, nke ịbụọ bụ the scarcity of naira, nya ụkọrọ fuel, nya ụkọrọ mmanụ ụgbọala na ụkọrọ ego na-adịlọ ka ha chọrọ ibedo aka wee malite ngagharị iwe anụ a. Mana ofufe m ga-agwa gị bụ ịbụrụ nwa afọ Igbo, ịbụrụ nwa Biafra, wepụ onwe gị n'ihe ahụ, maka na their target bụ ịgbagbu gị. Now nkata ndị ugwu na-akpa bụ ndị ugwu mana ike ha agụgo, ndị ugwu mana Naijiria etipịago, ndị ugwu mana Naijiria etigo gwogwo, ndị ugwu mana ike ha adago, na nke bụ na ife ntụnye aka na-aja sef na enwere ike ma ha ekpote n'aja. Na ha chọrọ iji ndị ofe mmanụ, ndị Oduduwa wee kpacha nkata iji wee mee ngagharị iwe. Anọrọzie die ebidozie imebisi ngwongwo ndị mmadụ, bido ịgba ihe ndị mmadụ ọkụ, bido ịkpa ọgba aghara dị iche iche, tinye ezigbo ọgba aghara. Ndị ugwu chọrọ ịmụnye ọkụ na Naịjirịa. Ha mụnyezie ya ka ndị Fulani terrorist, nke ndị ha na-akpọ ndị Nigerian Army, ka ha wee nwee ike take over, ka ha wee nwee ike mee gịnị, take over. Maka na ndị anụwa anaghị akwado ọ anaghị etinye any plan iji wee hand ya nwanne anyị nwoke over, mbụ Peter Obi. Ha chọrọ hand ya over, ha chọrọ ewe ga-ebe ha n'anya fụ na enu elulo ha aka, ana elulo ha aka, ha mụnye ezigbo ọkụ. Ka nkọlụ na ofu ife na-aga n'ime underground, ya ife na-eme kịta. Ndị Fulani nwere inner agenda, mbụ iji wee nwee ike wee tinye ndị mmadụ niile ka ha bụrụ ndị na-ama isi naanị, nke a na-akpọ n'ọnụ oyibo Islamization. Ha chọrọ ibidie, mana mba na-achị Naijiria, mbụ mba Britain, mbụ British, gwa ha chelu ha ekene wee tinye ọ na ha chọrọ, ha sị mba na ha ga-etinye. So o wee na-ada alụ ha okwu. Mba Britain na-achọ iji Peter Obi wee tretinye ha ka ha wee nwee ike kwete n'ihe mba Britain ukwu. Nke anụwa wee mezie kịta ọnya kpata ihu nju afụ nwanne anyị nwoke Peter Obi ji apụta n'ike na ebube. Ọ nara apụta na ozurie, mana Britain wepụtara ya iji wee tretinye ndị ugwu ka ha wee nwee ike nweta ihe ha chọ. Ha nweta ihe ha chọ na ha bidokwa tinyekwa Naijiria n'ọnọdụ nka njọ karịa nke a nọ n'ime kịta. Ndị ugwu na ine revenge na plani. Ọ bụrụ na ndị mba Britain na-achị Naijiria ekwela ha ka ha mee ife fachọ, then ha nwa mụnye Naijiria ọkụ, the military take over, ha nwere retain kwa power. Maka na onye ha chọrọ itinye n'ọchịchị ahụ abụghị onye ọzọ na-abụghị Atiku Abubakar, mbụ onye Fulani, ma Musa Rabiu Kwankwaso. Mmadụ na-aba ka ndị ugwu na-projekti, mana ndị ọzọ anaghị projekti ndị anụwa. Ụfọdụ na-projekti Peter Obi, kwuchi ịna-anya na ọ dị ka ebe a ka aka karị. Now nkata a na-akpa
ndị ugwu etinyego emir na Akwa Ibom na Calabar, wee wepụ Ebong of Calabar tinyezie emir na Calabar. Ndị ugwu etinyego emir n'Imo steeti mbụ n'ala Igbo. Ama m na ọtụtụ n'ime na amala ọna. Ndị ugwu na-akwado nke ikpeazụ a itinyekwazi ndị enye emir mbụ aka ya na-represent ndị ugwu na Abia steeti, nke ha kpachagolu nkata wepụta na-echezi ka ha tinyezie ihe ngwa gị before ndị mmadụ afọ Igbo ọnụ si na-asị gaa na Punch newspaper, ị ga-afụ ya. Nke kịta bụ na ha tinye n'oge ebozi all the whole traditional rulers nọ n'Abia steeti ga-anọ under that emir. Ma ị bụ onye Igbo, Igbo igwe ma Igbo igwe, ị ga-anọ under that emir. Nke a bụ ihe na-eme n'Abia steeti. Enwetego Calabar, nweta Imo, na-abịa n'Abia, ụfọdụ Anambra. Ndị be anyị tọrọ atọ. Mgbe na-ama ọkwa nụwa dị oke mkpa wee na-asị ndị be anyị geenụ ntị, ihe niile na-agwa gị here bụ intel, verified one, reliable one. Ngebe ngwacha gị ebe ọ bụ na iji wee ga, ọ ga-abalụ gị ulu. Nkata a na-akpa kịta nye nwe onye Igbo nga-eje join ya dati protest na ihe ha bụrụ protest ga-eji wee dozi Nigeria. Ihe ahụ protest ga-efevo ndị ugwu. Protest a ga-ebido echi ma nwanne echi, mana ọ ga-ebido n'izu anụ anyị nọ na ya. Nye nwe onye Igbo ga-eje tụnye ndụ ya na ya. Ịtụnye ndụ gị na nke ahụ gbasara gị, a sị na ya gwala gị. Ama m na many of you, ama m na ọtụtụ n'ime na amalụ na a na-akpa nkata iji wee bidie, mana iji wee gwa gị na anyị ma ife na-aga on. Zeelu na ya, maka na ihe ahụ mee na Lekki Toll Gate ga-emekwa again. Icheke ndị niile agbagbu na Lekki Toll Gate ya na ndị niile egbu na EndSARS protest, ị ga-afụ na 95% of them bụ ndị Igbo. Ihe anụ abụkwa the strategy ndị ugwu ji wee pụta again. Wee sị mba na mụ ama anụcha ife niile, ife dị ọna, wee gba nkịtị ka ndị be anyị fọlụọ victim wee dana n'ime data ọnwụnwa. Ekwuchekwa m ka ọ dị m n'ọnụ. Ilaiki ya nụ ya ekwughị ekwu na-eme okenye, ma ekwuba anụ ya anụ mee nwata. Ndị be anyị na-ekwu si onye mara asụ sụọ n'odo, onye na-amaghị asụ ya sụọ n'ala. Na ebe atụọla ofeke ofenye isi n'ọfịa, atụọla ọmara ọmara. Nwanne, ofu okwu ezugolo onye ma ife. Anya anaghị ayọ gị biko nge jene ma ngị je, mana gee ntị n'okwu anụnwa dị oke mkpa. Anwa na anwa sonye ndị protest ọbụla andị ala Igbo nnu ọbụla kpọrọ onwe nwa afọ Igbo, biko were ife nchekwaba onwe gị dose gị n'akụkụ, chebe onwe gị, maka na ife na-abịa ịdakwasa ndị Igbo. Aya na-abịa, nnukwu aya na-abịa. Ọbụla unu na-akwadokwa ife ntụnye aka, na-echekwa na na-ebe eche ndụ eche ọnwụ, eche ulu eche awọm, chekwa na ulu chekwa na awọm. Ị na-akwado ife ntụnye aka, na-akwadokwa maka ọgwụ na ndị gị na ha na-emekọ ihe, abụlọkwa agwọ agba aka achụ. Ma nke na-ama aka jijiji, ma nke na ndị ekwu okwu na North, ndị ekpunyego ndị be ha ezigbo ngwa agha dị iche iche ha ga-eji wee nụ ọgụ. Sọsọ ndị be anyị bụ ihe kako n'elu na-eche na ha zu ka eme na ị na-eji rigolu n'elu ọchịchị. Ndị anụnwa adịrọkwa redi hand over to nwanne anyị nwoke nwe Peter Obi, mana aka ọbụla ha ji weta ka anyị ga-eji wee so ha. Nya malụkwanụ na ihe anyị na-achọ bụ nwere onwe, ka anyị jiri n'ụtụtụ wee chụọ ewu ojii bifo chi ejie. Biafra bụ sọsọ ihe ga-anapụta anyị n'ọnọdụ anyị nọ ya. Naijiria etigo tipịa, enwerozi aka ya emekwata. Ọgwụ chakọrọ m n'ọnụ, ya maala anyị niile mma. Ọzọkwa, afa m bụ Maazị Achebe Paul.